Ndewonu ndị be anyị na-anabatakwa unu n'ihe emume anyị nke ụbọchị nke tata. Afa m bụ Maazị Ozemenam. Abịara m na obi nwa ikorobịa nke na-elekọta ihe onyonyo a na-akpọ Afa Igbo Amaka. Afa m bụ Augustine Kelechi Odemelam. Abụ m nwa afọ Ikwo anọ nke dị n'Abia steeti, Nigeria. Anyị bịara n'obi gị n'ụbọchị nke tata ka ịkọwatụrụ anyị ihe anyị kwesịrị ịma ma gbasara ihe onyonyo anyị na-elekọta nke dị n'okpuru ọchịchị Maazị Don Chuks, nke bịa bụ onye kwadobere ihe onyonyo a nke o tinyere gị n'aka ka ị na-elekọta. Ọ ga-adị anyị mma ka ịkọ. Ndewo. N'etufughị oge gị, mma kọrọ gị na nkenke na nkenke. Ihe onyonyo ga na-akpọ Afa Igbo Amaka TV. Onyonyo ga-abụ ebe a ga na-eme emume ndị Igbo niile. Egbe a ga na-agụ ife gbasara emume Igbo, ka ndị Igbo si eji ngwa, ka esi esi nri Igbo niile, ka esi eji eme ọtụtụ dị iche iche na omenala ala Igbo niile. Ọbụna m ga-ajụkwa ya ajụjụ ọzọ. Nke a bụ ajụjụ ga-eme ka anyị mata ihe dị iche iche nọ n'ime ihe onyonyo a, ka ọ kọwatụkwara anyị ihe bụ echiche ya ma onye isi ya bụ Maazị Don Chuks, ka ọ kọwatụrụ anyị ihe bụ echiche ha mgbe ha wubere ihe onyonyo anụnwa. Ana m asị onye isi m bụ Maazị Chukwudi Pascal Ụzọchukwu aka Don Chuks. O letara anya n'elu n'ala wee n'anya na asụsụ Igbo anyị bụzi ihe eji eme ihe egwuregwu, bụ ihe eji eme karịkachọ. O nwezi ebe a gara ewe jide Igbo n'aka, ọ bụkwa oyibo ka a na-asụ. O wee n'anya na mitin ọ gara na mba ofesi wee nata, o wee bụrụ ihe a na-akpọ omenala Igbo na asụsụ Igbo, ka e bughachi ya azụ ka ọ dị na mgbe gboo, ka ọ hapụ gị ihe nwụrụ anwụ ajụọ ka ebe asụsụ anyị gara, ka ihe omenala anyị gara. Ndị na-amaghị anụ ga-amata. Ọ ha eji kwado onyonyo a n'oge awa dị ugbu a. Onye ahụ nke a na-ekobe na mberem ụlọ n'ụlọ, a na-ekobe nke ekobe. Anyị mere ka ọ dịrị onye ọbụla mfe iweta ekwentị gị. Ebe ọ nọ n'ekwentị gị, ị ga-ele ihe onyonyo a ebe ọbụla gị nọ, ma mba ofesi o, ebe ọbụla gị nọ, sofa ịnọ n'elu ụwa a, ị ga-afụ ihe onyonyo a na-akpọ Afa Igbo Amaka TV. Chukwu, ọ ga-adịkwa anyị mma ka ịkọwatụrụ anyị ihe omenala dị iche iche anyị na-atụ anya ịhụ na ihe onyonyo a na-ekwu maka ya bụ Afa Igbo Amaka TV. Ndewo. N'etufughị oge ọhaneze na-ege m ntị, ihe onyonyo anyị a wụ ebe, ka m zikwutukwa na mbụ, wụ ebe a ga na-akụzi nkụzi n'Igbo, ebe a ga na-eme ihe omenala, a ga na-egosi ka esi eme ihe omenala niile, dịka ihe gbasara ọjị Igbo. Ọwụ ọtụtụ n'ime anyị na-eme ihe ọjị Igbo, ose ọjị. Ọwụrụ anyị niile ma ha na-akpọ ose ọjị kịrịkịrị, ọwụma anyị na-eme ya. Ụmụ ihe ndị a niile eji eme ihe omenala niile a ga na-akụzi ebe ahụ, na-akụzi ma na-ezikwa ka esi eme ete egwu ọnwa, ka esi achụ oro, ka esi eme ha na-akpọ ekpe n'okwu Igbo anyị, omenala a na-akpọ ya Igbo festival. A na-eme ya once in a year, ka na-eme na festival. Na ihe ọzọkwa awụ a ga na-egosi ka esi eri ji na ihe onyonyo a, ka mba niile dị iche iche si eri ji ha n'ala Igbo, a ga na-egosi ihe onyonyo a. Ndewo. Kedu usoro anyị ga-eso nwee ike ịdị na-ekiri ihe onyonyo a anyị na-ekwu maka ya bụ Afa Igbo Amaka? Ihe onyonyo a wụ emere ihe ndị bekee na-akpọ ka ọ dị na ịntanetị, ya bụ digital TV. Digital awụzi nke nwụ
agba nke ọfụ, ọwụrụ agba ochie, agba ọfụ ugbu a. Na nke agba ọfụ ahụ iweta ekwentị ka m kwuru na mbụ, ipina ya gaa n'ịntanetị gị, pịa youtube.com, ọ ga-ebuje gị na YouTube. Iwe gaa n'ebe a dere search, ị ga-afụ search ebe ahụ, ide na search ahụ Afa Igbo Amaka TV, ị search ya, ọ ga-ewepụtara gị ihe onyonyo anyị gbasara Afa Igbo Amaka, ihe niile gbasara ala Igbo, ọ ga-ewepụtara gị ya. Ijiri aka gị họdọ nke ị chọrọ ile. N'otu aka akwa gakwa na Facebook anyị, ụkwụ otu afọ ka ọzọkwa Afa Igbo Amaka TV. Ofu aka akwa ịsachakwa ya na Facebook, enwetakwa Afa Igbo Amaka TV, inenekwa ya ebe ahụ. Ị gaa na Twitter, ofu ihe akwa Afa Igbo Amaka TV. Ị gaa na Instagram, ofu ihe akwa Afa Igbo Amaka TV. O nwere ihe dị iche na ha jere niile. Ị na-ekiri na YouTube ofu TV aka na-ere na Facebook, ị na-ere na Facebook ofu TV aka na-ere na YouTube, ma Instagram ọcha ofu TV ya, ofu ihe nke a ziri ebe a ka nke a na-ezi ofu mgbe. Ndewo. Ihe anyị na-atụ n'anya ndị na-elele onyonyo a n'ebe dị iche iche ha nọwo. Onye mbanye n'ihe onyonyo a, ya nwere ebe eji ihe uhie uhie tinyekwa ya ka ọcha, ndị bekee kpọrọ ya subscribe, ka akpọrọ na okwu bekee. Ihe nne m chọrọ ka ime ebe ahụ bụ ebe ahụ eji ihe uhie uhie tinye nke ọcha n'ime ya, ide subscribe. Jiri nnọọ nwayọọ metụ ya aka, ofu aka metụ ya ofu aka, ụta m si mee nke m ugbu a, just metụ ya aka ụtọ a, ya nwe ife abanyago. Kọwa ya, unu ahụla ndụmọdụ ya, biko ọkwa kọwa eshiwe bara anyị n'uru ka ọ hafụ bụ orukwa n'ogere ikpeazụ anyị aya were ikwe n'anyị. O nwere ndị bekee kpọrọ communication, ọkwanye aka eji ebi kịta. Ịgwa m nnọtụ nsachikwe gị azụ. Akwụkwọ na-atọ ụtọ, ọ na-ara ahụ na mmụta, onye nwere nkasi obi. Akwụkwọ ọzọ, mara akara dị ụtọ, onye ratụ ibe ya ratụ. Gwa m ji gụọ ife ahụ kịta, m ji gụọ mara akara dị ụtọ, onye ratụ ibe ya ratụ bụ na onye isi anyị jere mba ofesi jee ratụ, bịakwa ka ndị ọha na eze na-ege ntị ratụkwa. Asị ọnụnụ karị nwanne ya, asị fọma mere onye mere ibe ya. Ndewo nụ. Oge ọbụla afa m bụ Maazị Ozemenam, anyị na-eweta ihe emume anyị n'ụbọchị nke taata isi njedebe. Ndewo nụ.